Good day, ladies and gentlemen. Man si iwe na ewe m maka na ya ka na celebration of ọmụmụ onye nzọpụta. Man si iwe na ewe m maka onye nzọpụta iwe sara na m iwe. Mana ndị asịzi a webata take zi aso personal. Boko na enwere na anufu njira awo na ina enwere anufu no mbata is okay, no mbata is okay, is all right. Mana ide wezi mi webuzi na mbazi take zi aso personal ụmụaza anyị na-atacharo. Mkpozi okwu afa ụmụaza anyị na-ata. Mbazi buruzie wholesale. Asị na ịta ịhapụ na ọzọ atarọtụ. Mana mbazi buru ya wholesale. Onye nke kpọzọ signal dị busy, ọ dịghị chance. O jere ịkpa isi. By this time 28 ijiri ịkpa isi. Nke kpọzọ signal jere face na na ụmụaza asị Europe na ata mmadụ ọzọ. Dara ụmụazị book na hotel. Ụgwọ lodge 1 month, 1 week na atakpọrọ ụmụazị.